Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo. Asị nka chi tata bụ eke ketara anyị ihe ọma ma kepụrụ anyị ihe ọjọọ. Asị na anyị ga-ejere obodo nara obodo. Asịkwadị na kakaka ya amaghị na jijiji ya amaghị. Asị m osisi fụrụ anyị na-atụ ufe na ofere ya mapụ ya ọnụ. Asị m onye si ha ji wee nọrọ anyị nọgbuo onye a na ndụ. Onye si ife anyị ji wee dịrị anyị dịgbuo onye a na ndụ. Onye echeche ihe ọjọọ ya eme anyị ya ma onwe ya, maka na onwere onye mere ibi ya. Asị m ihe ọma dị n'elu ya dara anya na ọdịnala ya pụrụ anyị ome ka ụwa were anya ha wee fụ. Aka m bụkwa onye nke gị Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa miri emi, lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye nchụaja na ọdịnala restoration prayer ministry. Bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'oge awa nke eziokwu nke ụbọchị taa sorry, n'ụbọchị taata bụ eke. Isiokwu anyị ji wee bịara ụbọchị taata bụ the characteristics of a prophet, onye na-akụ amụma. Anyị ga-akọwara gị ihe ọ ga-abụ ọ bụrụ na ọ na-eme na ndụ gị, ị mara n'ịbụ onye akpọrọ ọrụ n'ụdị ịkụ amụma. Ụfọdụ na-abụ ekwuo prọfet ha eche na akụkọ mgbe ochie ma ọ bụ akụkọ ndị ụka ọbịa. Ụfọdụ amụrụ na ịkụ amụma dị n'ala Igbo mgbe gburugburu bifo ụka abịa. A ka bụkwara ndị na-akụ amụma kịta, mana ọ dị ụtọ na ụfọdụ aghọtara ihe na ha bụ onye amụma ma ọ bụ na ihe na-eme ha mara dị ha mụrụ dị ka ha esi wee ji ozi a dị afọ n'uche nke ha bụ na amụma adọrọzi ma ọ bụ nọ ndị ụka ọbịa, ndị uwe mwụda na ọha bụ ndị na-egbu amụma. So taa anyị akọwara ihe ọ ga-agba ọ na-eme na ndụ gị, mara na akpọrọ gị ọlụ na ụdị ewu onye amụma. Ma bifo anyị gaa n'iru n'ụbọchị taa, o nwere ọkwa dịgasị mkpa anyị ga-ama. Anyị masị ọkwa ndị anwa, anyị wee gaba n'iru na ya bụ nkụzi n'ụbọchị taa. Nke mbụgolo bụ echefukwana na anyị na-achụ aja, anyị na-achụ kwa ọnwa anyị na-achụ for 14 days. Ya bụ aja bụ aja mbụ n'elu, aja ịpụta ihe na aja ịdị ude ka anyị na-achụ. Mana nke ọnwa mee bara uru ma dakwa ụda pụọ iche n'ụzọ pụrụ iche, maka na ọ danyere n'ọnwa eji eselebreti mmụọ niile na-apụ apụ n'Ugochi tubelu ọdịnala tempụl. Danye n'oge eji eselebreti mmụọ niile na-apụ apụ, festival and anniversary of the temple. Ya batara nke ọnwa dị wee pụọ iche. Anyị bidoro ịchụ aja anọ ka ọ dị ọnwa dị na 8, the 14 days ya bụ na 21st. Na that 21st anwa anyị ga-egbu efi wee silu ya bụ aja achụrụ 14 days. Then mekwazie saraka. Ịbịakwa n'ụbọchị anwa a ga-eri nwụọ n'ụbọchị anwa. A ga-esi ụdị nri dị iche iche. Then mekwazie su ya mesara aka mmanya dị iche iche ga-adịkwa n'ụbọchị anyị bịawa ṅụọ ọgwụ afọ na anyị kwadosiri ike na nke ikpeazụ a. Nke a bụ ihe ị kwesịrị ịma. Nke ọzọ bụ ndị niile na-esonye na aja ụbọchị anwa, anyị ewetakwara ha, sendikwara ya the video na WhatsApp. Sọ ndị sonye na aja ka a ga-emere nka, maka ụnụ mana ihe ọrụ anyị ya na-esewe na soshal midia. Tena n'ụbọchị a bụ nnukwu ụbọchị. O nwere ndị a ga-achụrụ aja dị iche iche, aja aka mkpa. Nwee ndị ihe ọrụ ka enye aja ekene maka ihe ndị afụrụ anya mere ha. A ga-achụkwa aja ebunu ma aja dị iche iche. Ụbọchị ahụ oke ọfọ ga-apụtakwa. Nwere ndị anyị ga-agụkwara ọfọ dị iche iche n'isi my children all over the world. Ndị niile anyị na-alụ ọrụ mmụọ dị iche iche na ndị friends of the temple, anyị ga-agụkwa ọfọ. Ọkwa ndị chọrọ ka a gụọrọ ọfọ dị iche n'ụbọchị ahụ, you can chat me. Ọ nnukwu ụbọchị ka ọ ga-abụ. Ọ bụkwa ndị n'obodo oyibo ma ọ bụ ebe ọbụla, distance is never a barrier. Agwara m gị etu anwa mmadụ onye chọrọ ịlụ ọrụ ọjọọ n'isi gị, onye chọrọ ije na be ajọ mmadụ ma ọ bụ chere cast a spell n'isi gị, enidro ya present and o mee ya. Ọ bụrụ na ị drop protected, ọsọ ya bụrụ na ị nọ America, na ị nọ Germany, na ị nọ ebe obodo ọsọ ya bụrụ ọbịa mee affect.
etu a ka mmadụ onye nkwa the power mmụọ na-apụ apụ ga-anọkọ ebe a lụọ ọrụ mmụọ n'isi gị, kwubie okwu n'isi gị, ọ bịa na mmezu n'agbanyeghị obodo ọbụla ị nọ. Distance is never a barrier. Ọnya ka anyị na-ekwu maka ya. So anyị ga-ekwubi okwu n'isi. Echefukwana na ọrụ mmụọ anyị na-alụ does not have any barrier, and distance is never a barrier. Ma ịgba afọ anyị na-agba, ịghọtara ya? Ọgwa nne nọ mba ofesi ma ọ bụ na-echọrọ isend friends or well wishers gị ka ha bịa na the event anyị ga-eme na 21st. They can come with even petition as in prayer request gị. Ọrụ ụbọchị anwa a ga-edebe n'ihu altar ebe anyị ga-anọ ekwubi okwu n'isi ha, isi the whole petition na wee kwubi okwu uchechi okwu ebe ọnụọ ha. Ịghọtara ya? So akụchina ọta. Ọ bụ if you don't like what is happening to you right now, we're also were ije make sure na ịbịa na ya bụ mmemme a ga-eme na 25th. Celebration ya agabazie n'iru wee rukwa 22nd. All over Nigeria. Ị na-adụ ha na ọnụ m, you are invited. Akụzina ọta. You can never solve any problem by mere lamenting. You must do the needful. Na temple a anyị wubelu n'ebe nchụaja bụ ebe a ga-anọ wee zụọ ọtụtụ ndị mmadụ na-agbụ. I can tell you na ebe zụọ okwu na temple a na okwu ị ga-eji na aka nke dibịa mma. Ndị abịa ọkwa na-abịa anyị rụchara ọrụ chi ọfụ na n'afọ ha, ọ ga-abịa na mmezu. Ka bụ ọkwa dị mkpa. Na ya bụ mmemme a 21st anwa a ga-eri nwa n'ụbọchị anwa a ga-emegide ruo n'abalị akwụsị. Tomorrow ya bụ Sunday, next day ya bụ Sunday bụ 22nd. Mmemme agaba n'iru, anyị na-emere ife na-aga n'iru. Live band ga-anị ya, ndị mmọnwụ dị iche iche na ndị egwu dị iche iche ga-anọkwa, ndị ga-eme ndị mmadụ obi ụtọ. A ga-erikwa nwa n'ụbọchị ahụ. My friends and well wishers and friends of the temple, they are all invited n'ụbọchị ahụ. Ịghọtara ya? Nke a bụ ihe ị kwesịrị ịma, mara ya ọfụma. So you are free to attend, you are invited all. Then ihe ọzọ anyị chọrọ ikwu ọkwa dị mkpa nke ịbụọ m chọrọ ịma before mbanye na lecture anyị ji bịa taa bụ, biko o nwere ofu onye o nwere ka mụ na-esi wee relate, mana ọnọdụ ya na-ewute m so much. And I'm calling on every individual to see what they can do to help her. Even if you don't have money to support, even if you have contact of who can be of great help, no, dear, please let me know. In my WhatsApp number 08057837672. Onya bụ ihe kwesịrị ịma. Send the message. The story goes this way. This particular person na-ekwu maka ya, o nwere ihe jikọrọ mụ na ya. Mana ana m afụ ka o si enyere ndị mmadụ aka. Enyere ndị mmadụ aka n'ụzọ o nwere ike ime. Mana mgbe mbazi jụbazie onye bụ onye nwe chọpụta na ya nwa na onwe enweri mkpa na-akpa ya, nsogbu o nwere, mana ọ bụrụ mkpa nke ya ma na-asọlve problem ndị ọzọ otu o nwere ike. Gịnị mere ya? Onye a na-ekwu bụ onye Imo steeti, onye mba anọ. Yes, mba anọ ka ọ bụ. Nwere any blood relations mụ na ya nwere talk. Ị gara esi no related to me, no. What already happened is this. Onye a na-agwa gị bụ even a Catholic, it's not as if no onye ọdịnala. Yes, but I believe I can help anybody irrespective of religion onye a na-eje. Mana ihe wutere m n'ọnọdụ ya bụ na this lady a na-ekwu maka ya, nna ya bụ a knight. Nna ya bụ a knight of Catholic Church. Nche gba afawo na is very variable. Yes. Onwe onye bụ onye knight feel na
na ihe m kwuru na mere. I tried my best. I tried even to reach out to, I think, Knight of St. John International. Ka mara ka a ga-esi wee nye na nchọpụta mmelo onye this lady na-ekwu okwu a bụ nna ya bụ a knight. Yes, nna ya bụ a knight of St. John International. Gịnị mere? O wee bụrụ na ya na nna ya dị involved na fatal accident. She lost her father in that incident. But the lady in question, basically, where fractured bone from that the time, mpateba, where obviously gbajie ụkwụ. Yes, gbajiri ụkwụ na mpata ebe a. Ịma na ụkwụ agbajiri ebe a adịghị izi ịgba than nke agbajiri n'ụkwụ mgbada because of the flesh. Enyegokwana ya ọtụtụ support mana ọnọdụ ya inweta onye ga-emie ọ dị ihe dị involved na ya huge amount of money. Ihe dị involved na ya huge amount of money, 1 point something million. Ihe a na-akpọ as in ijebe Kano ebe a na-recommend na enwere ike imewe ihe dị na ya. She's on crutches now as we speak. Ihe a na-agwaghị ihe megoro like 6 years ago. Yes, let me go 6 years ago. I tried to reach the nights. Or like, this is what happened to a family of your late member, deceased member. Ọnụ metụrụ unu n'obi na unu nwere ike contribute ịfụ na family a na this lady rụkwara n'okwu ya na. I write to them, to the leadership. I got contact then. No response to date. I have about 2 years now. Or we get 3 years now. No response to date. Now, on my own, I wanted to make inquiries if we can get any support where, or any hospital, or nwere ndị na-agba ọkpụkpụ natively, that is the native way. Ndị nwere ike handle this kind of case. You know, ọ bụrụ na mmadụ gbajiri aka, ordinary aka, the entire aka, the arms, yes, it's easy. Or one na mmadụ gbajiri the just the leg like this, eba, all the very easy. But this time, ọ na-afịa ahụ. So ọ bụrụ na o nwere onye ma nwere ike handle such case and met you ọfụma, please let me know. You have my own number. I will try to give her every support that I can to make sure that she drop the crushes. It's so painful. See somebody that have heart of gold passing through such problem without any help. So if you are under my voice and what I just narrated now really touched you, you can be of help with contact or finance anyway. Because for me, I don't really buy the idea of traveling all down to Kano, where she was told that they can handle such. Well, for me, one, going to the north at this point in time, I don't really fancy it. Two, it will be more stressful for her family to be visiting and taking care of her. For me, I prefer if she can get alternative place
her condition can be ratified, maybe within the East. So I'm soliciting for support. Any way you can do that. Let's make sure that this particular lady walk on her feet again without crutches. Since the church she believes so much, then have already abandoned her. Even the night that happened to be where her late father belongs, abandon her. But I wonder, how come such organization will abandon the children of their late member? It's not good. It's not good. It's not good. Then what is the essence of joining those organizations? If at the end of the day anything happened to the late member's family, the organization will care not. It's not fair. To be honest, it's not fair. It's not fair. So ka anyị banyezie na isiokwu anyị ji bịa n'ụbọchị taa. Isiokwu ji bịa n'ụbọchị taa bụ ihe ị ga-eji mara ịbụ onye akpọrọ ọrụ dịka a prophet, onye na-akụ amụma. Yes, akpọrọ ndị akụwago m na-enwe ọtụtụ ndị dị iche iche akpọrọ ọrụ n'ụzọ dị iche iche. Wee kwukwa ihe nchọ ịdagres edeto ka ị wee ghọta, ma ọ bụrụ na iso nọ n'ụbọchị mbido ịkọwa maka nkụzi a nọ in series. See that any human spirit here on earth is a called one. Yes, in the sense that there is a mission why you are created. There is a mission why you are allowed to be on earth at this point in time. Simple mission is for you to mature as a human spirit and go back to your origin, who allow more the spiritual realm. That is the primary reason why you were created. Now, mana enweziri ndị enyere special task. Enwe ndị enyere special task called to duty. Anyị wee kọwaa enwe ndị enyere ọrụ dị iche iche. Enwekwana ndị ji aka ha present onwe ha to be called. Yes. Enwekwana ndị akpọrọ oku dịka ndị ndu, the kings. Yes, akpọrọ ha oku. Ndị ọchịchị. Like ije na akwụkwọ Samuel, ị ga-afụ how Samuel anointed David to be a king. To be a king and to rule his people is a call to duty. So enwere ndị akpọrọ ọrụ n'ụdị iche iche, mana ndị anyị chọrọ ifocus attention bụ ndị anyị kpọrọ ọrụ n'ụdị igbo odibo wee nye ndị ọzọ n'ụzọ pụrụ iche. Ọ bụrụ ndị ndu ma ọ bụ ndị na-achị achị. I wee sị na ndị anọ in 5 groups. The first group m kọwara maka ha bụ ndị ọgbanje. Wee kọ na second group bụ ndị na-arụ ọrụ dịka eze nwoke ma ọ bụ eze nwaanyị. Wee gwa na the third group ndị na-arụ ọrụ dịka dibịa. Wee gwa na the fourth group anyị akọwa maka ha taa bụ ndị na-arụ ọrụ ndị amụma. Wee sị oke ka m jiri ihe ma wee marụ gị atụ. Enwere ọtụtụ ndị bụ ndị amụma even na agba ochie. Mana gwa gị na the category of this the called one bụ ndị amụma. Ọ bụrụ a full-time job. Yes. Ihe dị iche na ndị akpọrọ ọrụ dịka ndị amụma bụ na ọ bụrụ a full-time job like other ones. Ị ghọtara ya? Ọtụtụ ndị amụma na-agba ochie nwere ihe ha na-alụ. Nwere ihe ha na-alụ. Then from time to time, mmụọ kpọrọ ha oku na-edunye ha ozi, nye ha ozi ha ga-eje wegarụ ọha mmadụ ma ọ bụ nke ha ga-aga wegarụ individual iji dọ ha akara ntị nekwa ihe na-achọ ime. Enwere ndị amụma dị iche iche. Enwere mmadụ dịka Jeremaya. Jeremaya bụ onye biri na 7th
century. That is BC, 7th BC. That is Jeremiah for you. Onye ọzụzụ atụrụ ka ọ bụ ife akpọ ya. So mgbe ọnwụ na ọ nwetakwara ozi o jezie ndị mmadụ. E nwekwara onye ọzọ a na-akpọkwa akpọkwalụ bụ Jona. Jona bụkwa onye a na-ezi ozi from time to time ezie ya ozi. Nke bụ na o nwere mgbe ezikwara ya ozi ya jebe n'obodo a na-akpọ Ninive. Obodo Ninive bụ capital of Assyria. So ebe anwa ka edunyelu Jona ka o jee gbasa ozi. Mana maka ihi na Jona na ndị Assyria na ndị Israel anaghị eme ọfụma, Jona n'onwe ya wee refuse wee ịga ya bụ ozi. Anyị makwa ka esi mechaa nye ntaramahụhụ maka na o jeghị ya bụ ozi asị aje. So mana ka anyị gabagoro n'iru ihe ị ga-eji wee mara igbu onye akpọrọ ugwu dịka onye ịkụ amụma. Na agba ochie o nwere ọtụtụ ndị akpọrọ oku dịka ndị amụma ka akụ amụma, ndị ga-eje na wee je gwa eze okwu si ya na ihe dị etu a ihe na-eme n'obodo. Nke eji gwa Nehemaya, o nwere ike ịbụrụ onye eze mana ị naghị achị ọfụma, o nwere mpụ ma ọ bụ ọtọ na-eme n'oge ọchịchị gị. Mmụọ Chukwu ga-akpọlite ofu onye amụma ya jee dọọ gị aka na ntị, nekwa ihe na-etu ihe na-eme na be gị n'ọchịchị gị bụkwa ọtọ nọ, gwakwa gị na ọ bụrụ na ị meghịzighị mebe ihe kwesịrịnụ nekwa mpịawa azụ na egi. O mere ụmụ Israel na akwụkwọ ndị ụka ọbịa mgbe ha nwe Ark of Covenant, ha bido mewe alụ dị iche iche, mewe ọtọnọ dị iche iche. Wee jikwa onye ama ji ejego ha na ihe ha na-eme na ha ga-atakwa afụfụ n'ala ndị mba ọzọ n'obodo Babylon. Maka mgbe ahụ the Babylonian Empire. Babylon is this within the Iran, within that axis. That is Babylon. During the time of King of Persia. So wee merie ha n'agha, merie ndị Juu n'agha. Mgbe merie ha n'agha wee kpọrụzie ha kposa all over the world, dominate werezie ndị Asia, the Palestinians wee kpochie ala. Onye ka ha kara ata afọ rota, because by the time they returned, the Palestinians have already occupied their land. So onye abụ ihe kwesịrị ịma, na ọ bụ ihe ị kwesịrị ịma ka ị mara ka o si wee mee. So ihe na-achịkọwara gị bụ na when ndị ọbụla ma ọ bụ agbụrụ ọbụla refusuru ime ihe onye na-akụ amụma kwuru, a na-enwe great catastrophe na-adakwasa mba ọbụla ma ọ bụ onye ọbụla jụrụ ike ntị n'ihe onye amụma kwuru. Maka na ọ bụrụ onye agbara onwe ya. Jeremiah kwuru na ya nọ ebe ya na-azụrụ atụrụ, akpọ ya oku si ejebe. The same thing with Ezekiel. So onye amụma abụrụ onye ji aka ya akpọ onwe ya oku. Ọ bụrụ na agbọrọ gị the sayensị ị ga-eji wee ma na agbọrọ dịka onye amụma abụ, ị ga-anọ etu a abịagwa gị nwee ike aịda na-ewu clairvoyance ọ na-ewu clairaudience ọ na-enwelu their intuitive perception gị dị too high. All in these three ways ka a esikpọ gị, ka a ga-esi nye gị message. Aịda na-efuru mmụọ ọpụta bakwute gị korokoro physical efe ya o wee zie gị ozi, ọ na-ewu ewe clairaudience ị na-anụ voice ewee kpọọ gị afa
afọ agha eji mara gị si gị nekwa ya na-adọghị akara ntị gị jee na be onye dị etu a jee gwa ihe dị etu a ma ọ gị zie ma ọ gị na nwoke a n'ebe a gị jee zie ya ozi a ya ma ọ bụ na ebu ndị a na-agwa okwu n'ime obi na etu a ka ị nwere ike isi nweta ya bụ ozi. Mana ihe ya amasị bụ na inweta ya bụ ozi a ga-enwe this burning desire, that is ime erutunata ike tiri n'ije ya bụ ozi. Ha ga-akwanye ọkụ n'ime obi. You can never have rest of mind tiri n'ije kwupụ okwu a. When we are small till today, when one of my sister wanted that onyinye, yes, ebe akpọrọ ya, o nwere ike ịnọkịta ọ bụrụ na n'ọfụrụ oke ịgafere ma ọ bụ na ịbịalụ saịdị ebe ọ nọ ozi abịa ya ji gwa gị ihe dị etu a ihe dị etu a ihe dị etu a. O nwere nke ọ gwara somebody one day. Gịnị ka ọ gwara ya? Ọ fụrụ a woman, that woman of that woman in entire life before. Ozugbo ọ fụrụ nwaanyị a, the woman is a married woman. O wee sị m bụrụ na ozi abịa nsị m na ozi abịa na ya chọrọ ijesi nwaanyị ozi msa aka. O wee jebe wee sị nwaanyị si ya madam kene ya si madam na ị na-achọ nwa n'idugo dị na ị na-achọ nwa n'idugo dị for years na ị na-achọ nwa. Nwaanyị dị surprise. O wee sị nwaanyị onye a na-agwa gị bụ daisi this my sister na-agwa gị bụ ihe o bidoro mgbe ọ ka nọ na JS kada m nwaziri ose na ndị last ihe na-agwa gị ya bụ mgbe even mgbe ọ nọgo na ụmụ JS junior secondary school. Yes, ojekwu nwaanyị wee sị nwaanyị na ị na-achọ nwa na ịnugo dị for years na ịmụtara nwa. Nwaanyị na-enye ọsịa nwaanyị eziokwu gasị nwaanyị sị ya na eziokwu. O wee sị ya na ihe kpatara na ọ mụtara nwa ahụ maka ihe ụmụ abortion o mere mgbe ọ dị na agbọghọbịa. Wee gwa ya ihe ọ ga-eme ka o mee appease those spirits of those unborn children or terminated their existence in life. Na ọ bụrụ na o mechaa ya na ọ ga-adị ime. Nwaanyị dị surprise how come o ji wee malụ na ụdị ihe dị etu a mere na ndụ ya. Nke bụ eziokwu na ihe a bido ara mebie o nwere ọdụ ka ihe esi wee don't talk. Ọ dịrọ possible because that burning desire for nyanwa ije gwa ihe anwa dị very very strong. That burning desire ije gwa that thing dị very strong. So ọ bụrụ na n'ịbụ onye na-enwe ụdịzi ile dị etu a and ndị nwere ụdị ọkpụkpọ oku a can as well be doing their normal business because it's not a permanent work. Ị ga na-arụ day to day because you must wait till mgbe mmụọ siri gị ozi. Even the prophets of the old, o nwere any prophet ji emepe warehouse ma ọ nọrọ ofu ebe everyday na-abịa ka ndị mmadụ ọ na-ezi ndị mmadụ ozi. Ọ bụrụ ya because na ọ bụrụ ọnya ga-eji aka ya formulate ozi. He or she must wait ka ozi abịa, ozi mmụọ ziri ya, and ozi mmụọ zi ya na ozi anwa iwu na ome nwenata rest na oje data ozi anwa, and ọ bụrụ na o jere ozi anwa enwere ike itipụ ya ara ma ọ tinye n'ọnọdụ ihere. So dị afọ na ọ ga-ejeriri ya nwere ike itinye n'ọnọdụ jebe adị mma na adị mma ma ọ tinye n'ọnọdụ ihere dịka etu esi wee mee Jona nke agwa ya ji obodo Ninive dịka si gwa gị bụ a capital of Syria or capital of Assyria. Ada agwara ya ji ọjụ uche nke osi ka gbawa ọsọ. Nwere lot of drama. O wee jebanye n'ụgbọ ma ọ banye n'ụgbọ a ebunu mmiri bido tụba n'ụgbọ a. Ndị nọ n'ụgbọ a wee perceive na this is extraordinary, no nwere something unique na-eme
na-ebunu mmiri nke a na-atụ because is not normal. Na agba ochie ha wee fee nza gosi na ọ bụrụ taa ka a gbawara afa. Enwere so many things enwere ike iji gba afa. Yes, akpọkuo mmụọ nwere ike iji so many things ọma onye ọ mara. Mgbe ọ mazi Jona, ha wee sị mba, si Jona kedu nke na-emenụ. N'ọzi mgbe ha buchara wee wụsị Jona kama mmiri ya eri ha niile, maka na ajọ omume na-ebutu mba mana ezi omume na-ebuni mba. And na ajọ omume nwere ike iji ajọ omume nke ndị mmadụ wee na ọtụtụ ndị mmadụ ndị ọ gbasara n'iyi. So n'inwelu ya bụ call mana you refuse to do it, enwere ike iji maka gị pịawa ụmụnne gị azụ, even gị nwa na ndị ọzọ. You know why? Ọ ka nature si ajudge ihe. Example, when your mango tree, as in your mangoes ripe, ụfọdụ nwere unripe one, nwere ripe ones. When you make an attempt to go and pluck the ripe one, believe in me, enwere ike inwe natural casualties. Na-enwere nke ndị achara achị sokwo daa, ịghọtara ya? So etu a ka ọ dị. So mgbe ọbụla enwere natural justice, allow nature to judge, a ga-enwe casualties. So ọ ihe abụ ihe na-ame na family. So ọ ya pụtara eji wee na akwụkwọ ndị ụka ọbịa na a ga-eji ajọ omume nke ndị bụ nna wee cheta ụmụ ha nke nọ, ịghọtara ya? So when allow nature to come, a ga-enwerịrị casualties, ịghọtara ya, by association, because ọ bụrụ na na-enwelụ negative effect or radiation, it get involved people, the type of friends you keep. So etu a ka ọ dịkwa orukwa na tafu bad positioning, ịkana inwe ike ịketakwa oke na afụ dịrị onye ọzọ ịmara. So ọ bụrụ na agbọrọ gị oku ije eje ozi a, mgbe ọnwụ na ịnweta this message, pay attention, jee nya bụ ozi, and mara na agbọrọ gị ọrụ, mana esekwana ka na ị nwere ụdị ọgbụgba oku a ka ịlụwa full time. Ịlụwa full time because ndị nwere ọgbụgba oku a, ọ bụrụ ọgbụgba oku eji ebute ego, maka na part time calling ka ọ bụ, because you must wait mgbe onye nwe anyị ma ọ mmụọ gbọrọ gị oku tie gị ozi wee chebe, ịghọtara ya? So mana ọtụtụ ndị mmadụ ndị fall within this bracket of prophets na ndị na-akụ amụma dị ụtọ na ụkọ ego dị kịta. Ndị mmadụ na-achọzi ka ha nweta ego, ọ marụgo na o nwere onyinye a, ihe ụfọdụ ga-ejezi imezi ya ewu ozi ojerie white winch a na-agba iri ose na abụ. Ịma na enwere oke ose a na-egbu n'ite, egbuchi oke ose a n'ite ahụ, then ogbuchi oke ose a n'ite ahụ, ọ na-afụ nnukwute ụzọ. Yes, ọnya bụ iri amosu white winch. O richaa ya, kama na ihe dịzi na ya bụ na o nwere ike eji ọ ga-erube, o nwere ike gbuo ya isi, ụfọdụ ome, ụfọdụ afụfa ebube. O nwere ike ịfụgodo fụ kọlọ pantị iyi n'ukwu sef. So ọnya bụ na ụfọdụ ndị nwere ike nọkọta ọnya ka ụfọdụ ndị ụmụnne anyị ndị na-arụkarị na ụdị pastọ ma ministri na like carry use. Yes, naturally o nwere gift ịfụ ụzọ na-esi ya ozi. Yes, mana instead of nyanwa imake use of that natural gift Chukwu nyere ya, which ga na-abịa n'ọnwa ga na-abịa ọnọ ezie ya ozi ojezie, which ama anaghị akwụ ya ide alụ ọrụ aka ya. Maka na Jeremaya kwuru na ya nwe onye na-azụ atụrụ, na enwe biznes. Mgbe ozi bata ojezi ozi, which o kwesịrị ịda alụkwara onwe ya ọrụ aka ya wee na-aga. Mgbe ozi bịara ojezie, ma dị ụtọ n'ụwa nọ ya kịta, onye ọbụla chọziri ego. So instead of nyanwa ije lụwa ọrụ ya, maka na that calling abụrụ full time work, because you must wait mgbe nwere ozi. And the call abụrụ call a na-ana ego. Ọ bụrụ iwu ndị akpọrọ ọrụ asị ndị ama ekwesịghị ada ana ego. So dị afọ ya emezi ewu ị na ọda na ọ chọziri imepe ministry ka o were akwụ ụzọ, okwuzi asị kọmputa Jizọs ara akụ aka, onyokomita ara akụ aka. O nwere ike ịgwacha gwa gị ụdị geeti dị na be nna gị, gwa gị ebe oisiri, gwa gị oisi abụ na oisiri, ọ na-afụ ụzọ. Yes, ihe ọ na-emezi uwe ojize adịa ya ose na abụ, adịa ya ose na abụ ahụ ka ọ ga-agba ụgwọ na mmadụ 10 ma ọ 20 bata n'ọfịs ede, onwe ihe ọ ya afụ n'isi ha ncha niile. Ọ adịgo ya ihe by then o deviate wego from the natural gift e nyere ya. So ụfọdụ ndị ọdịnala amụrụ na ndị Igbo na ọdịnala Igbo na-akụ amụma mgbe gboo. Ụfọdụ uche na ọ dị word prophet, ọ dịzie ka ndị ụka white ma ọ bụ ndị ọzọ ministry na ha nwepụ. Ọ bụrụ eziokwu.
mgbe gburu ọ bụrụ ọrụ a na-akwụ ụgwọ na be nna mba Oraifite ka mmakwa atụ o nwere famili ama titech family a nnukwu nnafa akụrụ ama nnafa akụrụ ama enwekwara so many families na village anyị na-akụ amụmatụ mana ụka ekporozi ụmụ ha isosidi kontinu kwa n'ụzọ nna ha gara ahụma ahụ ọ na-akụ bụ na o nwere ike ọnọgide wonde mmụọ ejegwu ya jebe na be onye na-eto ekwugo m ya mbụ jezie ozi o nwere ike wukwu nwa ada daizi nwata nwaanyị nọ n'obodo a nụọ dị n'obodo ọzọ mmụọ eje n'obodo ahụ ọ na-anụ di jegwu ya si ya na nwakwa n'obodo Oraifite jikwa jee gwa Ifeanyị ibezi m ya wepụkwa aka enwe n'ofe ha gaba ihe a na-eji iwe ogene anyị dana oji ogene ma ọ ụfọdụ ewe buru ekwe o ruo ebe ahụ ọ kụọ ekwe ya ọ bịa na be gị ahụ kụọ ekwe ọ gbachaa ekwe ya nwa ọsọ Ifeanyị ibezi m na mmụọ ziri ya bịa gwa gị iwepụ aka enwere ofe anaghị na-azọ nwanne gị ma ọ bụ nke anyị na-eme iwepụkwa aka enwere ofe maka ụwa aka mmadụ n'ihe ị na-eme na ọ bụrụ na iwepụrụ aka enwere ofe n'oge dị etu a na mmụọ ya visiti ezinụlọ gị na ọrụ ọnwụ ya abatakwa okwutakwa etu ọ machakwa ekwe ya ụna adị akwụ ya ụgwọ so ọ bụrụ na ị nwere okenye mmadụ 70 years jụọ ya ọ ya anụgodo ihe a mgbe ọrịa opere mpe so ọ dịbụ n'ala Igbo ghọtara ya kama na ihe ụka mere ndị Igbo nwere ndị mmadụ ọtụtụ famili nwee a na-akụ ama na famili ha nwere ike nna ha nwụzie onwe ọzọ onye ya dị ntesị bụ ụfọdụ na-ewe n'ọdịnala maka na o nwere ike ọ bụrụ arụsị ga-amaghị ọrụ ghọtara ya ọ bụrụ na ụlọ asịziri gị ozi ihe jekwa ha n'ụkwụ ụlọ asịziri gị and nke bụ eziokwu na ihe ahụ o kwuru ya emeriri today so mana ụfọdụ wụziri ụtọ na-enwere ike ụmụ ha bịarite kịta dị ụtọ n'ụka na-ewuzi ọtọ ọnụ ebido mebe ministrị denụ mana ọ mago na ime ministrị nwere ike ọ bịa nwecha amụma maka isi mmadụ 10 ma ọ 20 bịa afọ kanselịn ọ gwọrụzie ọgwụ tinye ịghọtara ya ebe a ka nsogbu dị emezi ọ dịzie ka ndị ụka nwere amụma na ọdịnala natural ọ na-adapụta maka ọ bụrụ gị esi na mmụọ siri gị ihe eche ka mmụọ zie gị and nke ihe eji mana mmụọ ziri wu na mmụọ zie gị okwu ikwu a na-ome mana mmụọ ziri so onye nyekwubu ya bụ ịbụso na ndị nwere ụdị onyinye dị etu a ma na kọl mana na-enwe iwere ụdị kọl a does not mean n'ihi abụ dibịa mana ndị mmadụ na-aghọtaghị ihe gbasara kọl a yes ekwe ọgụ m si na kọl wụ ọgbụgba oku yes na-agbọrọ oku but ọ bụrụ iwu na onye ọbụla agbọrọ oku ga-abụ dibịa as full time akụwara m dịka series anyị na-akụzi taa na o nwere ndị agbọrọ oku dịka ndị ọgbanje nwee ndị agbọrọ oku dịka ndị mmiri ndị eze nwoke na eze nwaanyị ọ ihe gbasara connecting with water spirit ka ha bụ specialist ya ebe a ka ha kwesịrị ijedebe ngwazi ndị agbọrọ oku dịka dibịa anyị wee na-ediskọs gbasara ndị agbọrọ oku dịka ndị na-akụ amụma ndị amụma so maka na mgbe m posturu ihe na soshal midia na-agwa ndị mmadụ n'ọnya bụ ihe anyị akụzi taa ụfọdụ na-ajụ m na ụfọdụ ndị ọdịnala ebelivro na prọfet maka na ha amarọ ha che na the word prọfet bụ nọọ ihe bilong to ndị ụka maka na ụfọdụ n'ime ha ejedorozi mgbe a na-akụ amụma n'ala Igbo so ọ bụrụ na ị nwee onye dị etu a ihe ị nidiri ime wụ na ọ bụrụ na ị nwere kọl ịchọpụta ngalaba ebe kọlụ gị dị ọ bụrụ na kọlụ na-agbara okwu na ikwuo ihe na ọ na-eme na mmụọ ya abịakwute gị si gị jebe ndị nke bụ eziokwu na ọ bụrụkwana ịlọ nlọ dịrị onwe ya iche mana nke ahụ emeseji ọ ga-abụ ozie gị ọ gwa gị jebe na ọ gị kwuo n'ọnya kwuru and ịrụkwa ihe tinye ihe eme mwepụ ịrụkwa ikwuo na mmụọ dị etu a gwara gị bịa kwuo and nke bụ eziokwu na ọ bụrụ na onye ahụ ị gwara ihe agbagha ya agbagha ọfụkwa ihe ahụ mmụọ kwuru n'ome so ọ bụrụ ihe dị na ya so ọ bụrụ na ị nweta onwe gị na ụdị ihe a na-adị eme gị and na ịnweta ya bụ ozi this burning desire ndị a na-agwa gị ndị akpọrọ ọrụ prọfet a you can withhold it, you can't because na ọma ekwe uzu ike mmụọ ya abịakwa gwakwu gị na ọ bụrụ na
ịjụ na ime eje ozi a, then ihe ahụ ọ kwadoro ga-eme ya bụ ezinụlọ ma ọ ga-eme ya bụ obodo, you be follow you. So it dare not to go. So ụmụ ihe dakọ eme. So mana ihe dị mkpa wụ mmadụ ịmata ebe Ogbuefi si, maka na ekere ọrụ eke. And also na mgbe ị nọ n'ihu ọrụ gị, na mgbe a ka ị ga-eji wee du ude. Ndị prọfet a nwere ike ịdaberezi na ngọzi nke Chukwu oke na-agọzi aka ọrụ ha. Ọ bụrụ as if na ha ga na-enweta ego from ijesi ndị dị etu ozi. Mana n'ụwa kịta anọtụ na ndị ekwesịrị nwere ụdị gift abịrị na monetize ya na ụdị ego, o wee na-enye nsogbu. So ihe ị kwesịrị ịma bụ ihe dị etu a, ị kwesịrị ịma maka ya bụ onye. So ihe nji wekọwa meseji a bụ maka ndị na-eche na ọdịnala enwere ndị amụma, ọ bụrụ eziokwu, ma na ịmaghị, and ị na-misinterpret even the gift, even people nwere enu dị confused. Ụfọdụ n'ime ya nwere ike na-eche na Ogbuefi ewu dibịa. Ịghọtara ya? Mana ihe ọ ga-ejizi wee masị iwu na oje lụgbaja bụ dibịa ọfụ na ọma enwe agam n'iru na ya, maka na ọ bụrụ ihe akpọrọ ya. Na-agbọrọ ya purely asị onye amụma, ozi asị ya zie, ejemere onwe ihe ọ na-eme. So ọ bụrụ ihe ị kwesịrị ịma. So ọ bụrụ na ị nwere call, akwụwago m series and the method and versions of call. Yes, mana ihe dị mkpa wee masị the exact one ebe ị ga-ejedebe. Maka na ọ bụrụ na esi na ị nwere call, ị na-alụ ọrụ, agụ a na-agụ gị, ya akwụ ụgwọ ụlọ, ị wonder ma na Ogbuefi agbakwara ọgwụkwụ ya. Ihe ọ pụtara bụ na ị nọ na the right track, ị nọ n'ihu ọrụ gị. Ọ bụrụ na ị nwere ajụjụ na ihe a nkụzi taa, send them message 08057837672. Anyị na-agba family emerụkwa ọrụ mmụọ dị iche iche. Ihe ọzọ anyị na-ekwu n'ụbọchị taata bụ, ọ bụrụ na ị chọrọ ịwọchị nkụzi anyị full, then jee na my YouTube channel. My YouTube name bụ ka ịwọchị nkụzi anyị na-akụzi kwa ụbọchị. Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite bụ afa m. Ma ọ bụ ka ị nweta ya na Facebook Ugochi tubelu oraifite. Ya gazie.